Good morning, good afternoon, good evening, depending on the angle and the area you're watching me from. Please do me one favor. When you come across this video, I would like you to share it so we will use it to debunk what top confuse O and Ebony Lawson, also and J Pipe. All these people that are listed has been paid by J Pipe to cover the trending news and what is happening between me and J Pack. That was why they went and brought out this old video of Mbaka you're about to listen. This video took place almost getting to a year now, when all of us were having issues with Reverend Mbaka. I'm not here to disrespect Mbaka. Let me first of all tell Mbaka thank you for Reverend Mbaka. Thank you for acknowledging my video. This is my first time of seeing it, but information reaching me notified me that this video that was made previously, coupled with when we were having this panther. So Reverend Ejike Mbaka, I am not here to insult you. You remain father of all fathers. You know, everybody have their own shortcomings. Even if you have had your own shortcomings, the same thing applicable to me, which I don't want to go into that. But for the general public, please, I would like you guys to pay attention to this movement. The video has been conducted for a year now. Now, tell me the reason why J-Pack is shedding away from the question that everybody been asking. And Ogechi, do we have an appointment that you're gonna open Ikegi Kele test? Why are you hiring all these local bloggers, all these hungry bloggers, top 0 O or top minus O, and the wagara G and the S convicts, including a Bonnie Lawson with a bleaching cream? All of them were paid 500K to come out and start bullshit, so nobody will ever pay attention to exactly what is happening. Please, I don't have problem with Mbaka. When Mbaka addressed this thing, Mbaka addressed all of us. I, J-Pack, S-Convict, when we were defending our onion do. You understand what I'm saying? So I don't want to start getting involved, Zion or no Zion. It has nothing to do with this particular, because Mbaka cannot address me now. I did not say anything. Mbaka cannot address me now because I never said anything concerning this matter with Mbaka. This particular video, we are caught just a little part where my name was specifically mentioned. J-Pipe name were mentioned, including S-Convict name were mentioned, because this is the team that we are fighting for the just cause. But because of other two, we are expecting Zion people to pay them money, you know, and they decided to betray themselves, which is not my business. But the bone of contention here is that why is J-Pipe shining away from the main topic? Why are they bringing something that has happened for a year now? What did they planning to do? So they want me to stop talking about exactly what happened between me and J-Pipe. Guys, the question should be, what have Mbaka has got to do with this? I did not have no beef with Mbaka. So why is it that Ebony Lawson, top 0 minus 0 O, and the wagara and the J-Pipe posting this video now? Are they trying to distract us? The same Mbaka J-Pipe accused, harassed, and bullied on social media. Why are you talking on behalf of Mbaka now? Please, if you see this video, share it so other people will know what is happening. I don't have no beef with Mbaka. I was thinking Mbaka addressed me. Later I found out that this was a previous video getting to a year, and let them go and bring the full video. All of us, our name we are mentioned. Why are they bringing small parts? It's an old video.
Please share this video so the gullible ones will not be deceived. J-Pipe, we have an agreement, or we had an agreement, however you want to put it. Biaka ile ikigi. Biaka ana ogin enwembe gwaram na so person na shigi boheri ikigi ka ana alage ko not. Please don't cover the main topic. Ndanini for 500,000, they can do their job, but I will not leave the topic. Why ni go na gba akuna ka na ha be pick na club one night stand ko pick ya. Enwere ebe nwunye gi no na agba shawo na agba akuna. Ana akoyo ugbo. Did you ever send message to your wife to stop prostituting or not? Enwere mgbe screenshot ro ebe nwunye gi na agba oto send the na WhatsApp, and someone screen recorded it and sent it to me that he didn't advise ya bazilo talk or not. Come and tell the world the truth. If you are being used like one Ogechi they are used now in America or wherever. Nke na say na Mbaka je bota dibie. Utowe amamoye nko na bafe. Mbaka na eje dibie. On di dibie ma hafu mbia crusade oye obana zo ngwongwe. Onwe minister obana Ogechi na achi kwado. Don't support any ministry with falsehood foundation. Any ministry that rises on a falsehood foundation is doomed to collapse. It's a matter of time. One famous man of God, priest, which man of God, priest, the famous. Any ministry whose foundation is laid on falsehood is doomed to collapse. It's a matter of time. And Igbo to mother adrom nkiti okage man am kwuru okwu da na mbara nkiti. My silence is like a thunder. And when it will hit you, God can forgive every sin, but karma does not forgive any sin. My silence will hit you like a camel. Ndini na na-akọ iri rubbish. Maka o mecha iju onwe gị onye ị na-akọtọ ka ihe o mere. Ọ bụ na ị chọrọ iwe customer, ọ ma mbọ na ịkwatu ebe isi wee bido. Anyị emelenu emelana. Anyị makwa nke bụ nke. So were aka gị tụkwasị n'isi nwanne gị. So biko ọ bụgo abụọ Ogechi aha na-achị trend na Facebook. Begin to apologize so soon before wahala you never imagined will visit you or your family. Onwe ndị gobiri gị lụọ ọrụ ha ọrụ a sikwa na ịma nlụ ya maka gị na ụmụ gị na di gị o. Amalụkwara Ojoka eri aja ọrụ. I'm a servant of Ojoka eri aja. I'm a servant of the king, a servant of the servants of the people of God. Servant of servants. Serva Savorum Dei. Jesu ga-agbara ya odibo. Mbaka bụ odibo. Onde odibo. Onwere eme na ya na-azọ anything. I don't copy anybody. I am an original by the grace of the Holy Spirit. Amen. Ọ na ị chọrọ irigo, anyị bujene step iji agbago ma ladder. Maka inwe ike irigo cha bujie ya chọzi ịrịdata. Iwe problem. Biko, ndị vọkụ awụrụ ọkụ sokwe ha. Onye vọkụ awụrụ ọkụ n'isi onye a iji aka ndị a na-akwa awụrụ ọkụ n'isi awụrụ ọkụ sokwa ndị bụ ya. Let smoke follow those who carry the fire. Who carry the firewood. Ndị bụ nkụ a na-aja awụrụ ọkụ sokwa ha. Ijiji sokwa ndị bụ ogiri. As for me and my children, no weapon fashioned against us shall prosper.
If somebody will be in his house thinking of how to close down a ministry, then you are stupid. Heaven will not allow you to succeed. No matter who you are, a woman or a man, you can't stop what God has started. Who born you? You are praying for a thunderous supernatural cause. Our generation needs a ministry like this. And I bless the whole men of God everywhere, that God will encourage them, because the days are evil. We need more men of God and even women of God. Whoever can help God to win souls in uprightness, in sanctity and righteousness, we approve it. And we support you with prayers. For me, I don't even care your denomination. Once in a meeting of Fuma, but I can name my men can make it. Nobody can begin to achieve for your Kuchuku and Abem. If Patawana kitchen, I for your qua. Oh, people problem. No, Quabego, Etequanayaba. Here in our Reba, all Papa more gone on the Papa Muslim Namun Hatarajor. Again, Papa Muslim Namu Hatarajor. Ebo Bonoy Wondoya. Naku Hamogo Ndori Bido Umobayenu Umobayama. Namu Hatarajor nebo duku. See, Mama Gonolom Nalo de Gana and Ketana Lachansh. Amubachawa Mbaka. Ndori bidoro abịa ekpere ekpere ọ dịrị ha mma ha pụọ. Ị ga na-ekpezi ekpere bụ ha fight na back. Onye chọrọ ịbụ gọvanọ gbara bịa ebe a. Ọ bụsịrị gọvanọ ịma mfụzi ya. O jekọwa iyo somewhere. Imikiti ndị nke azụ na skuul mgbe a na-anara cheki ha bụrụ ezigbo ụmụ. Ha na-agụ agraduate ha na. Ha gwazi gị na taa ya iche n'iko n'onu bụkwa agwọ ka ichi n'onu. Or Tadogeba, Gagagodo. If when a mother was Shirike, the worst group of any being to work with human beings. So, man, I got Papa and Sanana that all are neighbor, no, Jolo Kamje Hara. My mom no way, but Mamma Sim Mamma Cadendo. Then married Jesus on him, Mamma Tafu Feber. If you know Kuhana, synchronized theologians, village theologians. Yana married Jesus on him. Some of my boom came married and came near. And that one did not maramo. But Ibiamun Sina, you can send back and call. And I was the answer. I want which him back, came back and call. Mbaka nke ji aka ya rewe moto. Came back and go. Nke a na-agbagote ebe ọ na-ebi onye ọbụla aka. Anaghị ekwesịfụ ya, ke nke anaghị ekwesịfụ. Ị na ọ be gị na-ekwu ihe mara ebe onye ọzọ. Biko ndị niile dị involved. Unu echekwe na sị ebe ọ bụ na asịrị eje monastery. Ka anyị jekwe shia ọzọ ga-asị eje ekwekwa. Dịkwanụ careful. Nkịta na-alacha nsị, ịkwụsị ịlacha nsị, ọ gị ga-eje lacha ya. I were only ịlacha nsị ndị ọzọ nyụ. Dịkwanụ careful. And when they na-send as the agents, agent ga-ebịa mee gịnị? Ị chọrọ ka ihe ike mee gị na ndụ gị. Ị mara na ministry nwere a fight with adoration ahụ fọrọ. Kama onye ahụ na-anwụ ma na-ezo ya. Onye niile fight with adoration a ya na ihe na-eme. From A to Z. And ndị ka ga-fight kwa ha na ihe ka ga-emekwa. From A to Z. Nsogbu juru ụwa niile kama a ga-solve one nsogbu ọ bụzi ebe solution si apụta ka a na fight. Amen. Afụnụ bara m ebe ka ọ dị otu ahụ mana enigwe kala anya obi n'ebe o sizi ebe nsogbu na ọdịzi ka Chukwu si kwado nke this time ọ na-enye m joy.
so agbati m aka n'isi gị ka Disemba na-elu ọghọm aghọkwana gị dịka m bere anwụlọ ọkụ sokwe ndị ji nkụ a ndị a bịara ede ha lachawa aka ya